ọma na-ege ntị ma na-ekiri ekiri. Ebe nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji bịa taa. Ihe ọgbaghara adapụtala n'obodo Lagos n'etiti ndị ofe mmanụ ha na ndị Igbo. Nke a mere n'ebe ụmụ Igbo jere ebe a na-eme emume idebanye aha yana inweta akwụkwọ ikikere nke eji ebinye aka n'ihe gbasara ndọrọndọrọ ọchịchị nke obodo Nigeria bụ nke ndị bekee kpọrọ Permanent Voters Card Registration. Ụmụ Igbo bụ ndị na-azụ ahịa na nnukwu ahịa nke a kpọrọ Alaba International Market nke nọ n'ime steeti Lagos mara ọkwa n'izu gara aga wee wepụta ụbọchị Tọzdee bụ mkpụrụ ụbọchị nke 9 n'ọnwa Juun n'afọ 2022 wee kwuo na a ga-agbachi ya bụ ahịa ka ndị niile na-azụ ahịa na ya bụ ime ahịa wee nwee ohere ije debanye aha ma nweta ya bụ akwụkwọ ikikere nke eji eme ihe ntuli aka. Dịka ha siri kọwaa, mgbe ha rutere ebe a na-agba ya bụ akwụkwọ ka ndị ọkalogori ya na ndị omekome bụ ndị ofe mmanụ bịara kwechiri si na onweghị onye Igbo ọbụla nke a ga-agbanye akwụkwọ ebe ahụ wee ruo mgbe agbanyechara ndị obodo ha niile bụ ndị ofe mmanụ akwụkwọ. Nke a butere ihe nghọtahie ya na ihe ọgbaghara n'ebe ahụ bụ nke mere ọtụtụ ndị mmadụ ji wee merụọ ahụ. A sịla na Solex si, kama lere onyonyo ya. Nna ya anawagon. Video ndị a rụrụ ya. Video anya ka na-eme mekwa report nyegolo ebe a. Nna ya anawagon. Ife mere ebe ahụ na ndị Igbo anyị elegista anyị eme PVC. Na ndị aka na nọ ozikwe. So for us, anyị anawago. The man si na ọ dụghọ possible. Nọọsụ ndị ebe ha ya elegista ya ka a na-emerụ PVC. Onye Igbo anyị sokwu alụ ọrụ ebe a nụwa so ndị anyị na-eke alụ ọrụ. Ana etretive na the guy si na ọnwa ahụ register enyi onye Igbo akpọ ndị nwaanyị akpọ abịa buru ya. So since 7 o'clock ka anyị na-aba onye Igbo karị bọọ iwu na imo ịghọta ihe a na ka anyị pụrụ anti bịa chee ka abịa anti bịa ka egwu a nwere a na-enye report chere excuse ngwa kwuo okwu anyị afọ ihe okwu ka efe na-eme aba kwuo okwu. Ndị Yoruba ekwu ọnụ ka anyị nwa ndị Igbo adị bechago na ana onye nwa na-emekwanụ gịnị tata na asị ya azụ n'afịa taa eme asịkwa ya azụ n'afịa ahụ si anyị bịa mee PVC ike gwụrụ Chineke meela anyị dono si butela anyị efe a na chọọchị eburu ihe a si bute na Catholic and Anglican Church Igbo niile ji ebe ahụ jee regista ma ọ n'ime trade fair abịa mee ihe a aba anwata ma ihe a na-emegasị biko ọ situation report dị ebe a ka m na-agwa ụnụ na Igbo ka ọ dị. Look at what is happening here. Alaba people did not go to market today because they want to get their PVC and vote. But the Lagosians, the Yorubas, did not allow them to go and get their PVC. They are stoning them. The tribalism in Lagos State is too much. Somebody has sustained injury. Look at my brother with the blood. No, I want to video you. My brother, let me video your face. Look at the blood. There is no joy here. Yes, so Nigeria, you must hear this. And you must see what is happening in Ojo local government. In Igbede. They closed, Alaba closed market because of this. And right now they don't want them to do anything. They don't want them to get PVC. Look at what is happening here, please. Yes,
akwa ịhụla ya bụ ihe onyonyo ya mere nwanne m nwoke nwanne m nwaanyị gị onye na-esonye bụrụ ya esonye asị gị daalụkwa jide ka iji onye ọma wee na-ekpe na-asị na Chineke nna ga na-agọzi gị n'ihe ọbụla ka ị na-eme na ọpụpụ gị na mbata gị onye taa bụkwana mbụ ị na-ahụ ihe onyonyo anyị asị gị nnọọ onye gị na ya ka nọkwa bụ 042 Solex onye akụkọ ụwa ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook ọ na Instagram ka na-ahụ ihe onyonyo ya biko pịara m folo ọ bụ na YouTube ka na-ekiri ya bụ ihe onyonyo nwanne biko pịara m subscribe ya na mgbịrịgba anya ya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-ewetara gị ọkwa na TikTok ka ị na-ekiri ya bụ ihe onyonyo nwanne biko tikiere m ya ma atọ ọkụma Igbo ndị ọma njem ọnụ ekenekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu mma ise